nke o chiri Nazare. Achọrọ m ịgwa gị taa na Baịbụl ahụ bụ okwu agwọrọ ọgwa nke ị na-agụ na-ejigharị control by devil. Achọrọ m mee ka ị marụ na okwu agwọrọ ọgwa ahụ Baịbụl bụ aka ọrụ ekwensu. O nwere onye ọbụla ji Baịbụl ahụ isi kpakọrọ ọnụ. Ọ bụ ndị ọcha wetara unu Baịbụl, unu ewere ya wee na-egbu onwe unu. Ife niile edere na Baịbụl ahụ control by devil. Unu a na-egbu onwe unu. Okwu ahụ agwọrọ ọgwa gwara unu na ife nna nna unu bụ arụ, na ndị nna nna unu metere ihe ana na-asọ nsọ, mana ha wabịa wetara unu ihe nke nna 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 ha, so unu kpeberu ha. Asị unu na n'ihe niile atụrụ atụ n'ala Igbo nọọ ihe ndị nna nna metere, mana Virgin Mary ka ọ bụ Jizọs unu akpọrọ akpụ. Nke ahụ bụ ihe ndị ọcha, na ọ bụrụ ihe nna nna ha metere. Abịa na Baịbụl unu wee sị unu na money na I think 1 Timothy 6:10 ka asụ na money is the root of all evil. Mana ndị niile na-eprishiri unu Baịbụl na ife ha ji wee na-emepesi unu ụka, na-arụ unu ụka aghara aghara ọkụ maka ego. Baịbụl ihe gwara unu na enwere ebe bụ n'igwe, heaven, n'ebe bụ ọkụ mmụọ. Ma ndị niile ahụ na-eprishiri unu ihe niile ahụ, fancha niile onwe onye niile na-atụ egwu ọnwụ. Unu ajụbụ onwe unu ajụjụ. Onwe onye ọbụla, ọ bụ pastọ, ọ bụ fada, onye sokwara na bụrụ na-eti Jizọs na-agụ Baịbụl, onwe onye ma ihe gbasara Baịbụl ahụ. Ma ngịwa na onwe gị na-eme na ịfụrụ Jizọs n'anya, mma chere njigo nwere ihe ịma gbasara Baịbụl. Asị gị kọwaa gbasara Baịbụl a, ị ga-adụ confused. Agwara unu na ndị izizi na-ada na if bụ ndị izizi ekere n'ụwa. Mana ịnọdebe echiche chee na-ada na if, mana emecha wepụ na ụkwa na ndị dị otu ada na if mụrụ ihe niile a dị na Baịbụl. Ndị fada abịa na nke ndị fada asị unu na-eme ife a na ha nara anụ nwaanyị, na afa nche niile na-alagbado di. Ndị sista asụ na ha anaghị anụ di, mana ha nche niile na-alagbado nwoke. Ndị fada niile na-alagbado nwaanyị. Ife ha fọkọs ha niile bụ ebe ego dị. Ife ọbụla ị ga-eme ihe atụ ụtụ n'ụlọ ụka, ife ọbụla ime nke ihe atụ ụtụ, ọ bụrụ na ịtụ ha ụtụ, o nwere ife ọbụla, ọ bụrụ na ịnwasị na ahịa ekpere gị maka na ịtụ nke a. Mana ha gwara unu na Jizọs kwasara ndị niile na-arọkọ ego n'ụlọ ụka na ọ dị na Baịbụl. Mana na Baịbụl ka a gwara unu si unu na ahụ unu bụ ụlọ nsọ Chineke, mana a na-asụ unu mee donation ka e wee rụọ ụlọ ụka, n'ụlọ ụka bụ ụlọ nsọ Chineke. Nọ Jizọs si unu ewee weta Baịbụl bụ okwu agwara ọgwa wee jide confuse unu. Mana apịazi unu na Baịbụl na Jizọs gwọrọ ndị mmadụ ọya na-anaghị ego, mana pastọ ya atụ ụtụ ihe tait, asịghị na ọ bụrụ na inye ọ tait na ifeọma ya abịa na ndụ gị. Pastọ na-agba private jet, na-anya moto bulletproof dị, na-achị ndị polisi aka na-abụ. Mana ngwa na onwe gị iji ụkwụ aga, ọnwa na-egbu gị, ife men ọkwa na-efe men mbọsị a. Onye nwe private jet ma polisi niile egbucha ndị niile, ọpụtasị unu na Chineke na ọya ha anwụ, mana ọ gwara unu na eluigwe dị. Ọfụzi ụzọ ọ ya esi wee nwụọ ọsịsọ jebe n'igwe ahụ, ebe ahụ ọ ga-eje asụ na ebe a kwadoro ha. Ọsị na ọya ha anwụ, jụzia na ọya ha anwụ, mana ejina maka ya gbagbuo ndị agbagbugasị. Unu eyuzuba akọ na uche unu.
onwe onye ọbụla na-agụ baịbụl anaghị eme ife ọjọọ. Ọfa bụ ndị ahụ ife na-agụ baịbụl na-eme ife baịbụl bụ ndị na-agwọ ọgwụ egbu ndị mmadụ. Ndị ahụ na-agụ baịbụl bụ ndị na-aka ebukarị fake vision na-afụ ọfụ ngaraghara. O nwere ebe njeru mgbe one man mgbe m na-achọ visa asị m jee na nke Ebube nwa ka ọ gịnị na uke and onye gwa m jee na onye ahụ na Ebube ahụ na-arụkọkwa na ọ na-arụrụ onye ahụ because na ndị a niile fụkwụ ndị arụrụ ala niile a si na ahụ fada na ahụ pastọ nche niile nwechara ndị na-ejere ha ozi na-akpọtara ha ndị mmadụ. Ejere m ebe ahụ na ụdị na onye mma na-arụ ya na fada na ọma fada ọfụma na ọ ga-adụrụ m izu asị m jee mana ifechukwu ji wee mee na ka o were wee kụziere m ife emesị m jee na-eke okpere m ekpere na visa na okpere ha nụ m ekpe na m nwere akwụkwọ ahụ paspọtụ na nchọ iji wee jee chọọ visa na m enweta visa ahụ ozugbo m nwee okwukwe azụ onye chọrọ ịchọ ihe enwere m okwukwe mana na mụnwa na onwe m bikos ka ị na-eme Chukwu chọrọ ịkụziri ihe nke Chukwu kwuru ga-eme. Chukwu chọrọ iji ha wee kụziere m ihe esi m jekene ka m fụ mara na ife ndị a niile bụ ndị bụ fake na ife a na-ajide ndị mmadụ na-agba ndị mmadụ ibiribi nara ndị ọfa bụ ndị na-emegide ndị mmadụ andịfa nche niile ga-atabụdo afụfụ ife ha metere. Eji eme ebe ahụ na ụdị na onye mma na-alụ ebe a sụ nọọ nwanne nwoke gburu ama n'ụchụ ekwensu ka ọhụ eruzie mmebe ahụ si a ngwa ka nje m iti ọsị m na mma anọrọ na ọ bụ na ememe donation na without donation na ma ihe meet fada nna ma nọrọkwa ahụ emekwa donation fada sị na ọ bụ na ịchọ ka ife ọmụmerụ gị na ị ga-eme donation 1 million ndị 1 million pụta ọsị m dị nna adịghị abụkwa ahụ emenike na-elepent na hechiri anyị na bedo material gidi sịwa m na mụ makwa nke m eje mme na ọ na m chọrọ ịfụ fada na ụmụ ka m mesi wee fịa special na m akpatago ego gosi na ego ka ha na-efe ndị megide eme 1 million apụta ndị 500 pụta ndị 100,000 pụta ndị 90 80 50 gbagharịde ruo na 20,000 ọ sị na m achọghị ije dazin m achọghị ịtụkwa fada ahụ. So ọ bụ na m emela ego na enwere ike mana abịa bụ na Baịbụl na Jizọs unu gwara ndị mmadụ ụtị ata ego kedu ife ndị a na-emezi aka nyiwe ya gwu na ọ bụ na ị mara taa mara ya na ọmụma bụ mechi hasta kwuru na Baịbụl control by devil na devil ihe Baịbụl ekwensu ihe nwe Baịbụl aka ọrụ ekwensu onweghị onye ọbụla na-agụ Baịbụl na-emezube ife from A to Z fentini na arụ ana ekweta na 20,000 ozo njeru ka emide masị na ejo na 20,000 nwoke emetụ onye dị m anya sef welu tufuo anya welu akwa ha na-eyi welu metụsị m na ọgọ na o ji okpekwara m ekpere na ihe na mma apụ ọnụ asị m nwe okwukwe then from 10,000 na 20,000 ka o endere ịfụ ndị mmadụ from 10,000 bụ ndị ọ ga-efe mmiri nsọ iweta 10,000 ofe gị mmiri nsọ ntị ka m na-agwa gị tata na ihe na-ahọ gozi m ruo the next day ya ka akpọ m sị na ihe nye m visa ha ife niile ha na-emepụ n'ọsọ ego ka ha dụ afta fancha niile afta na-asị gị fancha niile nwere ndị na-ejiri ha ozi na fada na pastọ onye ọbụla ife na-agụ Baịbụl na ụfọdụ ndị dibịa otu aka ọ dị na ndị pastọ na reverends otu aka ọ dị na ụfọdụ ndị dibịa onye achọ nke mara na pastọ na Baịbụl ọhụrụ na ihe nnekwu maka taa maka Baịbụl na Baịbụl ọhụrụ na na-afụ control by devil. Devil is the owner of the Bible. Quote me anywhere. Achere njem onye ọbụla na-afụ na ọ na-agụ Baịbụl ihe na-afụ me like ya ife ahụ gwara ụka ọ bụ Bible control everything about Bible control by devil. Onye na-use Bible isi gbakọrọ ọnụ onye ọbụla ewere ihe nara unu nke unu nwere nyezi unu Bible na bese n'Afrịka na-egbu taịn unu kwesịrị iji
mepisi ife ọbụla gbasara Bible can never help you. Jesus can never save you. Only your God, only your guiding angel can save you. Ife ahụ na-eme ka onye mere ọnwụ ji wee ka njọ ajọ ife karịa onye na-arụ anọ ọ na-akpọ n'okpuru ụka wee na-egbusisi ndị mmadụ. Ọnụ n'okpuru ụka na-akpọ Jizọs. Jee were okwu arụsị, jee na be nna gị weta ọfọ arụsị ma ya kwuo okwu ka ị ma na ọ gaghị egbu gị. Mana na-akpọ Jizọs n'ọnụ ụtụtụ ehihie abalị nọ n'okpuru wee na-egbusisi ndị mmadụ niile. Aka m na-ekwu ya wee ruo echi. Everything about Bible controlled by devil. And onwere onye ọbụla n'ime unu nwere ike ịghọta ihe ọbụla nwere ike ịghọta ife ọ na gbasara Bible. Virgin Mary agwara unu onye mụtaziri ndị ọzọ atụ na Virgin Mary na o ji wee n'onwe onye riri ihe na wee dị ime. Mana Virgin Mary abụrụ sọsọ Jizọs bụ onye ọ mụrụ. Na-adịghị onwere ife niile na Bible ahụ, mana ewugbu ihe niile ahụ wee kpuchiu n'anya na ụmụnne adịghị aghọta. Ụfọdụ nwere ike ife na-akpọ m iyi na-aka ngwagozi ikwu okwu ọjọọ n'ife ọbụla na-akụzi iwe kwu okwu ọjọọ mọsọ ọbụla ịnụ ihe a na-akụzi ọbụla ọ dụrọ gị mma ekwukwa n'okwu ọjọọ debere onwe gị gafee ya. Mana ikwu okwu ọjọọ bido mbọsa ya ikwuru okwu ọjọọ na-enebe ndụ gị, ị ga-afụ na ndụ ga ga-enwezi ndụ niile ga-akpọdo isi n'ala. Ife nna agwa gị ife ga-agbaziri gị ụzọ. Ndị Igbo tete n'ụra ife ahụ ji mkpọrọ Bible controlled by devil, it will never help you. Ọ manyekwara gị aka. Jizọs amanyekwara gị aka. O nwere ife ndị a niile ama nzọpụtakwa gị ọntịrị ghọta onwe gị ma na o nwere mmụọ so gị wee bịa ụwa na-atụsa ozi ya n'ezi ka ụfọdụ wee ghọta na onwe unu. Nna ndị ọcha Moses na ndị otu ya amaghị onye ewu. Asụ unu tụfuo ife nna nna unu wee were nke nna nna ha wetaru gị. Ị na-eyigharị ehihie na-ezugharị jee n'obodo niile ndị ọbụla nwere chi ha na-ekpe na China amaghị Jizọs mana ha na-arụpụta ihe niile unu na-eyuzu. Ịbịa Thailand ha nwere chi ha na-ekperu. Ndị a niile na-eme ihe ụka na ha na-eje ụka na ha na-eje Baịbụl ha afọ ife ndị omenala ha akpọọ ya iyi. Mana ihe afọ ha jee n'obodo ndị ọzọ wee soro ụmụ nwaanyị ndị obodo ndị ọzọ jee na-ekperuchi ndị obodo ahụ. Mana ha ebute ife ndị gbasara nna ha ife omenala ha gbasị mba na ọkwa arụ. Mana ijezie n'obodo ndị ọzọ na-ekperu chi ndị ọzọ ikperie nke ọbụla. Mana ifu nke be nna gị esi na arụ maka ife eji Baịbụl gbeji okwu eji wee gbaghị unu isi. Unu adịghị aghọtazi onwe unu amara ife unu na-eme. Mgbe ọbụla ịlapụ Baịbụl ghọta na okwe unu onwe gị mara na onwe mmụọ nsọ gị wee bịa ị ga-afụ ị ga-enweta onwe gị ife adọra gị na mma. Onwe onye na-eme ndị niile efu na-eprish ma pastọ ma level fan ụtụ karịrị everywhere donation mee nke a mara na onyinye ịchọ ka Chukwu nabata onyinye gị. Onyinye nyere onye ifuru n'ụzọ ọ bụ onye ara ọ bụ onye ife arụ na-esi ihe siri ike ma ọ jee n'ụlọ ọgwụ onye bụ onye Chukwu na ife ọbụla ị na-enye n'ụlọ ụka Chukwu adịghị anabata ya. Kụziere m ya n'oge onyonyo m. Baịbụl ya na-afụ control by devil. Ekwensu nwe Baịbụl ahụ akọrọ ya kpọọ m jee ebe iwe. Onwe onye na-agụ Baịbụl nwere ike ịghọta Baịbụl onwe ụlọ maka na okwu agwọrọ ọgwa eweta nke a confuse ịkọta Baịbụl ihe aghọtakwasị esi oke ikwenyere ozugbo na-eche echiche yuzu akọ na uche na oguke ekesịa na anyị nye anyị akọ na uche ife ga-enyere anyị aka tụsa ozi a ka o ruo ndị ọzọ aka ndị mmadụ ghọta na onwe unu ịghọta onwe unu ife adịrị gị na mma. Ọ bụ ife ihe mma akụzi adị mma na-akụzi wee ruo echi onye ọbụla ka aghọtadịla onwe. From now to 4 years ị ga-afụ okwu a nkwu na ị ga-afụ ka ọ ga-esi wee manifest. Ị ga-aghọta ya ọfụma maka ị nwere ike ma na-aghọta otu a nsi ekwu ya na mana ị ga-aghọta ya. Ana Igbo ga-enwetarịla onwe ha ife nna nna anyị ha ga-anachighata and ọ ga-anachighata n'otu ọ nwere ka ọ ga-adị. Ife ọ na-gbasara anyị ma onye ọbụla ga-amatarịla onwe ya. Anyị na ndị ọcha bụrụ ofu paghọrọ anyị aghọrị ma anyị tụfuzie ife anyị nwa kwesịrị ime somethings anyị na-eme mgbe ochie eme ya amendment. Ọnwụ ụfọdụ ụmụ ife ndị ụfọdụ a na-emegasị emezie ya. O nwere ike ọ bụ na onwe ndị na mgbaghara sị na amụ ejima eme nke a akwụsị ya mezi ụmụ ife ụfọdụ na ọ bụla nke isi na ife ndị nna nna ya abụ arụ. Onye akwụrụ si na onye ọbụla asala ọnụ sị na ife ndị nna nna ya ha na-eme bụ arụ
mmụọ ga-egbu onye a ama ngakwa n'iru. Ịsọ ọnụ wee sị na ife nna akụzi maọbụ na ife ndị na nna ya merụ bụ arụ, mmụọ ga-egbu gị. Ife ọma ama mbịa n'ụzọ gị, ọmụọ kwurie, ọmụọ bụ mecha high star na-ekwuye. And m ga-ebido before for now to 4 years m ga-afụ ka ụwa ga-esi wee chenji. Anyị Igbo ga-anatarịrị ife ọma iri nne gbasara ndị anyị Igbo ga-apụta ife ọma gbasara anyị Igbo anyị ga-asị ndị na anyị Igbo ga-adị, ife ndị nna nna anyị ga-adị, anyị ga-apụta ife. Onwere nwanne anyị ma ebe anyị si na anyị ga-enweta onwe anyị. Ndị ọcha ama nna nwe anyị mmụọ niile nọ n'ala Igbo ajụ na ife ọ na gbasara fọm ndị ọcha. Anyị ajụ na nna ndị ọcha, anyị ama ha, mmụọ ama ha. Afa mba onye Amaechi, afa mba Amaechi ka o sọ Chukwu. Ịghọtago? Ama m onye bụ John nke nji ama Peter. Ife mma bụ eze Nwaokolo ha amarugo m. Ife ndị mmagazi Njideka Ogwugwu mmụọ m gazi Ngwu na ndị otu ha, ndị ichie eze Nwaokolo mmụọ mmagazi na mama ha John na Peter na ndị otu ha. Ghọta onwe gị, Baịbụl amanyekwara gị aka. Onwere onye ọbụla na-eyuzu Baịbụl na-emezube ife. Ọmụọ kwuru ya. Tụsa ozi a ka o ruo ndị ọzọ ntị, ka ị nyere onwe gị aka.